stand up for Jesus. Yes, soldiers of the cross, lift high his royal banner. It must not suffer long. I am victory, from victory unto victory is army shining. oh Adonai. Every foe is found, and Christ is Lord indeed. Guzoro for Jesus, or Makonukwaro. But now, you must stand up for Jesus. Either you stand up or paralyze. Orotu, my brother Joshishi Guzoro. You must stand in a gap for God. Because Chineke blebe war because of you and I. But let me tell you, Chineke alala, Onabiozo, Guzoro for Jesus. Stand up for Jesus. Yes, soldiers of the cross, lift high his royal banner. It must not suffer long. I am victory, from victory unto victory is army shining. oh Adonai. Every foe is found, and Christ is Lord indeed. Peter, miachima no puppet, opute. Peter, miachima no puppet, opute. Okay, meruola mam. Ewo. Okay, meruola. Yaka Jesus nebuo, Jesus nebuo, ewamo. Ejemanamo, alamanamo, amara Chineke agayeko. Mwane mejemanamo, alamanamo, amara Chineke agayeko. Fire! Na bali mgbe niile amara Chineke agayeko. N'ụtụtụ n'abalị mgbe niile amara Chineke agayeko. You that trust in God, God will never disappoint you. But onye nwanu Peter, kara bụ ndị setịpụrụ mma Igbo iwuru Peter miachi mma gị n'ọbọ. Lekele ebe Chineke ekejichiri ekeji. Were oil, were mineral tie ebe. Anya akakwa nwuo, Chineke asha ama akada. Aga m asị gị wefu pipe gị mie ebe mechọọ ilu gị niile. But Chineke aga na-egbu eluigwe mma. Aramada ọgba ishiri ha ụwa. Otu ihe nwa aweli aka elu, aka ji mee ya ha. Because ya wee wuli uwe kejichiri ekejicha. Were anyị tie ime ya, si anyị lekọ ihe niile n'ụwa. Peter pra mma ya na ndụ alili ya bịa ebe achọ onye lekara Boko Haram. Nọọsụ anyị gbalaga, ekidnapụ mma na ebe, ezu oshi ebe. This is the sign of Peter in the world. Chineke setụpụ aka Peter ebe nọ, napụ Peter mma, were okwute nye ya. I prefer ilu okwute than igbu mma. Peter, put back your knife. Egbula onye ga-elifu. Peter, Chineke ekwekwala ha ọjọọ. no puppet, opute. Ja, Peter, go back. Peter, miachima no puppet, opute. Okay, meruola mam. Hallelujah. Okay, meruola. Yaka Jesus nebuo, Jesus nebuo, ewamo. Ejemanamo, alamanamo, amara Chineke agayeko. Chineke enwike disappoint gị. Feme efu. Mwane mejemanamo, alamanamo, amara Chineke agayeko. N'ụtụtụ
n'ụzọ gị na Jizọs dere du. Because ọbara Chineke ji Jisụ na ha ma ya abịaga. Ya bịara n'ụzọ gị, ya bụọ ya kụọ ya, chim ọnụ ụzọ eme wii ọnụ ụzọ akụghee. Because ọbara Chineke meghe gị ọnụ ụzọ. Eleta stumbling block ụnọ n'ụzọ gị na Jizọs dere du. Na Jizọs ikpere niile ga-egbu n'ala. ọbara chi ọbara eji anapụta ndị jeju mmenụ onye kere eke ya were nwayọ wee mere onwe ya onye kpuru isi ga ụzọ onye ihe na-esiri ike n'ụwa ọ ga-adịrịrị ya. ọbara chi ọbara na-emeghe n'ụzọ gị ọbara chi na-emeghe ọbara chi na-emeghe ọnụ ụzọ nke chiri echi nwanyị dị mgbe asị gị kụrụ nwa ọbara ya ọbara nsọ ọbara mere nwanyị agaghị amụ nwa dododo ọbara eji gbapụta ụwa n'obe ọbara chi mododo ọbara do oh yes Lord ọbara Na Jizọs ikpere niile ga-egbu n'ala. Deretu na Jizọs. Amen. Ọbara Chineke emeghela ọnụ ụzọ. Ị chọga ego, ị chụrụ ụgbọala arị mma, ị chụrụ moto, ọbara Chineke ji Jisụ na ha ma kụghee ga ya. Ka onye chọrọ ọganiru, ka onye chọrọ nwa, ka onye chọrọ ịdị mma n'elu ụwa, ọbara Chineke emeghela anyị ọnụ ụzọ. Go you into the world and multiply. Jee ụrụ mụọ Chineke egbeziela anyị ụzọ n'aha Jizọs. ọbara ya na-emeghe ọnụ ụzọ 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 Ọbara Chineke rie ahụ ebe anyị nọ. ọbara ya Ka onye nọ n'ime mmanwụ, nlanya n'iru m mele anya n'azụ m nlanya na-akarị ma tụgharịa n'aka ikpe m mele anya n'eluigwe nlanya n'elu ụwa m bụrụ onye eziokwu anya m ga-ahụ ewu nwa m ntị m ga-anụ dede ọnụ m ga-ekwu ewu m obi m ga-eche dede ewu nwanne m ihe ga-eme ihe ga-eme ihe ga-eme tell me ihe ga-eme my brother emechiri anya ga-emechi. Ọwa iwu bụ esi kwesịrị inye Chineke testimony. Chineke emeela gị ihe ọma kemgbe. Mee ka abụọ, mee ka atọ, ikele Chineke ara gị ahụ. Ị chọrọ si Chineke sọfaketi ya gị. Ọwa onye nyere ya enye, bikos ekele onye akịdị, ya gwa ọzọ. Chineke ọ gbalibe. Onye jere jezuo ọgwụ ụra, ijere jezuo folu 5 iji arahụ ụra. Ị zụkwara folu 10 iji ete ya. Chineke ahụ mere gị gaa arahụ, mee gị ka ete ya. Kụrụ mmịpa jee na ya onye ri ya. Amama amasị amasị, ugwe narị atụ egwu. Ọgaranya a na-asa afụ ụmụ ogbenye. Onye nụ n'elu ọgọdọ ya na-akpụ n'ala ụkwụ oversize ka oyi o. Oyi normal size. Jesus.
osimiri uhe mmiri ekewa abụọ. Me, I no go suffer. I no go beg for bread. Oh me, I no go suffer like. I no go beg for food. God of miracle, na my Baba. Oh, God of miracle, na my Baba. I say God of miracle, na my you dey do me better. God of miracle, na my Baba. Me, I no go suffer. My Lord, they do me better. I say me, I no go suffer like. Onye nwe m na-ebuli isi m elu. God of miracle, na my Baba. Hallelujah, God of miracle, na my Baba. I say my God of miracle, na my Baba. Onye na-ebuli isi m elu, na my Baba. Oh, Adonai. A Chineke ka m tụkwasịrị obi. Ọwa egwu m tụkwasịrị obi na my papa. Chineke mee na m bread were bọta tee ya, mee na m tii jụrụ oyi si ṅụrụma. Ọwụ mpa m ka onye ga-arịọ nna ya bread ya ewere agwọ nye ya. Ọ naanị Chineke wee onye ga-arịọ bread ya ewere bread nye gị. Chineke si ọwụgodị na mmadụ ekere ka a ga-efe ya, na ya ga-akọmandị okwute efee ya. Iwu mmadụ ịnụrụ nga ahụ Chineke si okwute fee ya, ekpona m gị. Anyị wụ mmadụ ga-efe Chineke maka Chineke wụ mpa anyị. Onye te nrụrụ ụdụ wasị mpa ya good morning, mara si dị na nsọọla mpago. Ite nrụ in the morning si Chineke good morning, o dizavụrụ ya. Onye rịa ya ga arahụ te ha. Enwere onye rahụrụ ma mgbe o ji te ha. Chineke nye gị matrasị were pilo pee gị si gị rahụ ma kete ha without no good morning. Chineke asha amaka onye ọwụla ekele hụ gị good morning. Setịpụ aka ntị ịmụrụ amụ ebe ọ nọ taa ya wala dị mma m ntụgharị ya mara sị onye teghara nụ. Respect is a reciprocal. Ịwala ya ngwaga gị kelee Chineke good morning, were ihe Chineke dizavụrụ nye ya, so that Chineke were ihe dizavụrụ nye gị, because ọ wee enyeghị isi izi eke Chineke agba gị nkịtị ga-agarị m atụrụ enwe onye nche. Nye Chineke ke ya, Chineke nye gị ke gị. Were ke Siza nye Siza, were ke Chineke nye Chineke. Ịgwọla Chineke abacha, nye ya Chineke ọda. Ka ha bụ ndị na-efe Chineke n'ezi mmụọ na omume, Chineke aghaghị ileta unu n'ezi mmụọ na omume ya. Hallelujah. Amen. Me no go suffer at all. I got me beg up for bread. God of miracle, na my Baba. God of miracle, na my Baba. When you maragasi blowe, ojo bere mo wana fumu wanye. Eze bubu mwego nye dikagia. Chimu biari wekele me. Ifeanyi Chukwume onwe gị ihe gbara gị arịa ya mere ji mekpọnụ m wee si n'ịbụkwa nna m etinye kele ji otito jibianụ ihe ka ga-ebute n'iwu gị si gị baba thank you eze imekwere nkọma ike dị n'ọbara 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 Jizọs onye si n'ike adịghị ike dị n'ọbara ọ bụ ọgbanje si n'ike adịghị ọ tọrọ asị ọ bụ owu mmiri si n'ike adịghị n'ọbara
si ike anụ họpụrụ Chineke. Onye kwurucha Chineke enwe ike. Ịnọ nga ịnọ Chineke a na-eme ihe ịrịba ama. Ịnọ nga ịnọ Chineke ekewe osimiri uhie. Ga nụrụkwa na-ada to the power of God. Onye jiri ụyọ dibịa ọ ga-asị Amadioha leno Chineke kere igwe lo ọ kpọkwala Chineke o. Ga nụrụ, why are you deceiving yourself, my brother? Why are you deceiving yourself, my sister? Stand up and say no to your defeat. Because ikwere Chineke azọma gị. Ị nwara ihe ngwaga gị. Ọ bụrụ Chineke akpụruola ma o. Chai! Holy! Ike n'ọbara Chineke. This is reality studio. Transmitting life. Our spirituality. Anyị n'ugbu oziọma Chineke, administration of the gospel. Anyị na Bible issue agarịga. Onye nwere ntị ya nụrụ, ịmara asụ gaa sụọ n'ikwe, gaa ma asụ, my brother, sụọ ya kwuo ka egbe. Ifufe enigwe ga-eburu m laa. Mgbe m ga-ahụ Abraham ya lada m ụma na ndị nsọ, anya m ga-ahụ onye nsọpụta m anya. Ọ ga-abụ olemgbe ka ifufe nke eluigwe ga-eburu m laa. Mgbe m ga-ahụkwanụ Abraham ya lada m ụma na ndị nsọ, anya m ga-ahụ onye nsọpụta m anya. Moses taa Jema wedra moto kpọọ gị na kwip game arrive eluigwe Abraham na Moses ga ahụ. But holy man ọwụ 150 years ọ ma m chọrọ ihe Abraham na ndị Moses. But for now ebe Chineke ekechiricha anyị nọ n'ebe aga m n'ebe tebe mmanụ mechie ya emechie were tụntome na forward march. But for ndị chọrọ ihe Abraham na Moses, my brother, ịnwụta owechi Abraham na Moses erula gị aka. Abila nwabeze abansukwe Richmond ọhụ na Abraham na Moses by now. But I, holy man, Imaduru, Oti Baba, Obi Jesus, for now 150 before anya Abraham na Moses. Abraham yela damu manande so anyamu gamu onye nsọpụta manya n'ebe ahụ. Ewodo anyị niile gara na anyị gara onye zọmume ga-abịa kụrụ anyị la Chineke kacha he niile. Elebe ekwensu nọ mekere ụwa. Elebe ekwensu nọ ebe si let's create man in our own image. Ekwensu nọ ole. Elebe ekwensu nọ mekere ụwa. Elebe
ekwensu nọ ma ekere mmadụ n'oyiyi Chineke. My brother, why are you deceiving yourself? Let's just tell ourselves the real truth. Chineke nwe ebe. Either you believe it or gam dezulike. For me and my family, for reality studio, anyị believe na Chineke nwe ebe. Me chọrọ ya me chọhụ ya. A Chineke nwe ebe. Aya kere ebe. Ka Adam na Eve. Ya une bụ ọmụmụ si bido. Ọmụmụ osi ole, osi aka ekwensu bido. Agị nọ ma, were aka gị kpọọla onwe gị onye akamụ. Kpọọ Chineke n'ezinụlọ gị. Chineke bịa gba ekwensu olipansi. Ekwensu national ruo m aka. Call God into your house today, so that your house will be delivered. In Jesus' name, I and my family, holy, nsọ. Chineke nwe ebe. A Chineke kere anyị ebe. Onye ọbụla n'ebe ọnụ mezie Chineke ya mezie gị. Thank God, God will be grateful. Na were alibasa na onye os nye anyị shairie. Ọwụla o shere anyị ga na-ekwu obe Chineke. In the name of Jesus we pray. Amen. Holy nsọ.